ekpere chukwu ekene gị chukwu ekene gị chukwu ekene gị sị ka ị bịa tiko chukwu tiko chineke tiko ezumezu mma tiko ichie ekwu tiko ichie nta sị ka unu bịa ekpere maka ịkpụ alụ ịkpụ alụ sochi maọbụ onye ụwa Nnamdi Kanu ya na n'isi ụmụ Biafra niile ee ihe ọbụla bụ ezumezu alụ niile so onye ụwa anyị alụ niile so onye ụwa Nnamdi Kanu na alụ niile so onye ụwa ụmụ Biafra niile alụ sochi ihe ọbụla o mere na ụwa gara aga na-adịrọ mma n'ụzọ ahụ n'ụzọ wee na-ebutela ụmụ Biafra iyi akpa asụsụ ejeje ana wee na-ebutela anyị nsogbu wee na-ebutela onye ukwu na onye ntara nsogbu n'ụbọchị taa ka m ji ebune na nnekwu tinye ọtọs wee kpuo ezumezu alụ niile ahụ na-aja n'ụwa akpụ ya na eke kpuo ya na oye kpuo ya na nkwọ na bụ udo na bengina na baa na abụọ wee kpụchapụ ya ihe ọbụla bụrụ onu niile ogwu n'ezi ọjọọ na ọ na-akara ụwa anyị o gwuru ụmụ Biafra onu ihe ike onu ihe ibido onu na-akwụ na arụ onu na ọnwụ ike na onunu na ya ma nwere onwe anyị onu na ọchịchị onunu mgbụgba mmụọ na mgbụgba onu niile ogwu n'isi onye ukwu n'isi onye nta n'ụbọchị a ka m ji atụrụ oke na-adị ọkụ obodo ọcha na obodo ojii wee kpochie ezumezu onu niile ahụ ka m kpochisiri wee were oke mkpi wee buchapụ ihe ele niile o butere anyị ihe ele niile wee buchapụ ya wee were ike nga ewu wee gbulaa ana wee levụlụ ana ka ọ dịrị onye nkwu na mma dịrị onye nta na mma dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma ụmụ Biafra ndụ anyị adị Nnamdi Kanu ndụ gị ya adị ndụ anyị adị na eke na oye na awa na nkwọ etu anyị kwuru ka ọ dị mgbe niile ebi na-achụ na ndị a na eziokwu ise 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 blessed be and so much it be one love oke ọmụ a Sanka FM eze mmụọ esi na Los Angeles California USA wetara unu na ekpere nke wee na-asụ nke emesịa na one love